ụmụ kwezi onu isi aka ntị ka ị ga-eji ala nna m so Peter bụ ka esu gị ihe osu ya mma m ha jiri ọnụ nọọsụ those days nọọsụ Eliza nọn wetara gị ụgbụ jiri nkọ otela ala gị otu ibe n'ụmụ afọrọ ya ala gị ụfọdụ ise gị oyi nna m ka iyikwana blanketi eji arahụ ụra pụtawa ya isi ajọ mmụọ ụcha nnọọ aha gị ọwụ ajọ mmụọ kegukwen ajọ mmụọ ọtụ ya bụ ajọ mmụọ gafe ugwe ngwanụ ajọ mmụọ ihe awụ ndị mmadụ gbakọrọ ihe ahụ ọgbakọ ajọ mmụọ ị ga-abanye n'ime ọhịa ebe a ka ajọ mmụọ na-anọ nnukwu maka ọhịa ebe a ga ọgwụnụ n'ịkpa saịdị ebe ya dị unu desa dị ebe ibi ebe ha ga-ala ọkwa na ikpe ekpere chifu ọnụ